Igbo hụ ya hụ dachi okwu Igbo nwoke anyị ndị bekee iruo Mexico enwere hụ their language nwe English ga-eru ala Hausa onye Hausa ga-asụ Hausa onye jikara nka akpụkpụrụ anyị okwu Igbo okwu nna father's tongue anya asụ ese gị bịa ga enwere ike gasụ n'ogise nwanne m agbajima ji lee ọkụ ahụ gbanyụ anya ha abrala ọkụ ya ya mabụ iji agwa amara nwere ike bịa nga ga-eche enyoshi kekwa gị onwe gị chala tren flush hụ ya ije gwa onye chije kwachacha ngache gbajima anọ nga mpụshi nga gbajima mpụshi nga anyụcha nọ m shi ụgbara na onye mmiri mgbela nga onye ahụ iru n'mmiri gbaja ọnụ too bụ ọgile anya nwa gị ara Igbo ọnụ anani gị onye anyị ọ na mama me will jump and I did every girl flush that toilet. Oh, here. Okwu Igbo is our father tongue. Onya do okwu Igbo.